far before he came. Anyị agaghị alaghachi azụ, but definitely anyị ga-akarị gị along. So ihe m na-ekwu bụ ihe a na-eri eri abịala. Let's say one chapter, first chapter gana, second one aga. First one wụ anyị eme na appoint ndị ga-handle this organization as the acting chairman, secretary and PRO, which happens to be Robinson the chairman, Ejike the secretary, and Obiagbo the PRO. Now, Enukwa n'ọnụ. we are talking about Anthony Ezeago's wife. Anyị emene contribution. Nweta this amount. I don't know how much is here. Eh? 19,500. Onye nweta. 19.5? Yes. Onye nwetara nke a? Yes. Ịhụ na ya gbakọ aka nyụọ mamịrị, ya agba ụfụfụ. Ịfụnanụ. So what I'm saying is, Ịfụna okwu m ahụ. ndị ala ahụ mgbe anyị nọ. And by the special grace of God, Ọ ga-eri 20. Message a, awụghọ problem. Oh, God be the glory. the mic itself. Ihe a na-ekwu ka a na-eme. O ruola 20 something. Now, anyị enwetara to my own observation, I believe Akwa m na-evidio, ị ga-evidio m. Ị na-evidio m. Observation. Anọ m ebe a video gị na. To my own observation, ọ dị ka ya enwetago ihe anyị chọrọ. Kachi. Ọ bụrụ na ọ ihe anyị chọrọ na ihe for today. Yeah, for today. Ehe. Any agenda ọbụla anyị ga-provide again today should be later. So what I'm saying is, anyị ga-proceed ikpeazụ anyị.